Maka ndị si na ha alụgo ụdị ọlụ dị iche iche, ụdị ọlụ dị iche iche, mana onweghị nke ha furu isi. Ọtụtụ n'ime anyị onweghị ụdị ọlụ ọbụla a na-alụ alụ n'elu ụwa n'ala Igbo a n'ịlụbeghị, mana onweghị nke ifuru isie. Ka o si dịrị gị, ịlụgidekwogo lụfee lụfee ala Igbo gaa mba dị iche iche, obodo ọbụla a sị gị nọ nha kachacha mara ife a na-alụ n'ọlụ, ijego obodo ahụ, mana otu enweghị isi. Ọtụtụ ndị mmadụ alụgo olu gị ọrụ, ma onye ahụ asị gị nọọ ije ha kwa bee ife abido gbanwee elu gị ozigbo. Onye ahụ asị gị nọọ nya kachacha alụ ije ga ebe ahụ, onweghị ife efu. Ngwa, gee ntị, ị nachigago na ana be nna gị, maka na oge ụfọdụ ife ahụ anyị na-achọkwanụ n'elu dụ na ntọala ọkpa gị, ọ dị na ntọala ụkwụ gị. Mmụọ obodo unu, mmụọ obodo unu ji biri, ugboro ole ka ijegoro na mmụọ obodo unu ji biri? Asị ọkwa nga ife dị na be nna gị, asị nga ife mma obodo ji biri. Ọtụtụ mmụọ obodo ji biri n'ụbọchị taa, ọtụtụ n'ime ha agbago ha anị, agbago ha atụtụ, enwezi onye na-echeta ha. Onye jụọrọ sị gị ee na ife ndị a bụ ife obodo nwe. Onye jụọrọ sị gị ee na ya chọkwa ije ebe ahụ, na ọ chọkwa ka ndị obodo ha fụ ha na ha na-eje ebe ahụ, ka ị ka ha ya esi eje ụdị ebe a. Ị na-eme ifere na ọ bụrụ na ije ụdị ebe ahụ na ị ga-afụ onye obodo unu ma gị maka ifie ị chọghị ije, o wee dị gị ka ya sị na ife ahụ ị na-eje n'obodo ndị ọzọ je na-eme na ọ ya agalụ gị. Gee ntị, ọtụtụ ife anyị na-amaghị ọbụna ọ bụrụ na ije na be mmadụ ije mee ife, ma ọ bụ na ijeru n'obodo mmadụ ije mee ife, mana na mmụọ obodo gị, mmụọ obodo gị, mmụọ obodo unu ji wee biri, na gị na mmụọ ahụ adịghọ na mma, ị kpọtụrụ ha mmụọ ahụ wee jebe ijechacha pụta, mmụọ obodo gị ahụ ga-akwụsị mmụọ ahụ gị na ya so yiri na mba wee na-anata, ọkwụsị ya n'ụzọ. Maka na otu anyị na ọ bụrụ na mmadụ bata be gị, mmadụ ga-ebu ụzọ kụọrụ gị aka n'ụzọ be gị. Ọ bụrụ na isi onye ahụ ya bataba, onye ahụ abata. Ọ bụrụkwanụ na ịjụ na ịnya ha mepere onye ahụ ụzọ, onye ahụ atọ achigha azụ, dokwa ihu ebe o doro azụ. Ọtụtụ n'ime anyị ahụ aghọta ụdị ife anụnwa. Ife eji kpọọ ọnya mmụọ obodo bụ na mmụọ na-afụ maka ọdịmma obodo gị. Mmụọ bụ na mmụọ obodo gị ahụ amaghọ maka ya, mmụọ obodo gị agaghị ekwe ka ya bụ mmụọ gafee ma efọzikwa ịbata. Mmụọ ndị obodo unu ji biri bụ ife na-ezugo ohi mmụọ. Ị na-ebegharị na-agagharị si na ọrụ ịlụ na onweghị nke na-aga aga, na-elugide ọrụ bido ebe a lụgide luo Jerusalem, onwe nke ifuru isie. Jekere na mmụọ obodo be nna gị ka ije tụọ onye afa. Mmụọ asịghọ gị gị bịa dọrọ ya dọnata be gị. Ife mmụọ chọrọ bụ ka ị malụ na ọ nọ. Ọ bụrụ na ọnụ oyibo akpọọ ya recognition, malụ na mmụọ anọ ọchalụgụ n'ụzọ ime ife ndị ị kwesị ime. Mana ịgbalị ya na idebe ahụ. Ọtụtụ mgbe ịgwa ndị mmadụ maka ndị obodo, mmụọ obodo, ọ sị gị ee na ndị obodo ha niile na-eje ụka. O nwekwa ife dịka ndị obodo unu niile na-eje ụka, kama nọọ nke ịma ka ị na-ekwu. Ịhụde ọ na-abụ ndị mmadụ pụta n'ezi, pụta n'ọha, ha edebe ahụ na ha na-eje ụka. Ọtụtụ ndị obodo gị ahụ iche na ha ncha niile na-eje ụka, ịbaa n'ime be ha ịfụ na ha na-eme ife dụrụ ha. Onye ọbụla pụta n'ezi odebe ahụ na ọ na-eje ụka, maka ifi gịnị? Ọ ife ndị mmadụ chọrọ ịda anụ. Anyị nọ n'agbụrụ na-aghọ onwe ha aghụghọ, na-aghọkwazi ndị ya na ha nọ aghụghọ. Anyị nọ n'agbụrụ bụ na agbụrụ ahụ achọghị ịfụ ife ọma. Anyị nọ n'agbụrụ bụ nọọ ife agbụrụ a chọrọ ka ha na-afụ, ka ndị mmadụ na-egosi ha. Igwe mmadụ n'ụbọchị taa chọrọ ka ị na-egosi ha na ị na-eje ụka. Onye aghụghọ pụtakwanụ, ọ pụta n'ihu gị ogosi gị na ọ na-eje ụka, mana ọ na-aba n'ụlọ be o mee ife dịrị ya. Ngị nwa ichee na-etu ahụ obi gị dị ka onye ọzọ dị. Maka ife gịnị? Ọ ife ị chọrọ ịfụ, ị chọrọ ka ndị mmadụ na-egosi gị na ha na-eje ụka. Ndị mmadụ amụtagokwana ya na-egosi gị na ha na-eje ụka, mana fa baa n'ime fa edozie ife dụrụ ha. Jee ka idozie mmụọ obodo be nna gị. Ọtụtụ mmụọ obodo dị iche iche emebiche gị. Ọtụtụ mmụọ obodo dị iche iche ejigo ndị ụka na ndị ekpere jee ebe ahụ jee gbata ọnya. Isi gị ọsị gị this obodo is this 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 village is for Jesus, this village is for gịnị nwa, this village is for gịnị nwa. Gịnị na na-eme? Kedu ife na-eme? Ụmụazị be anyị si nọ na ba agbacha ọsọ agụọ mile. Kemgbe ahụ unu ji eje tirisi anya bụ ife, kedu ife na-eme? Ọkwa ọnwụ ike kalizi. Ọkwa ezinụlọ na-anọbụ ife dịka 150 years, ọkwa ha agbaratara na nọwazie ife dịka 60 years, 55 years, enwezi onye isi na-aka ahụ. Okolobịa mgbe mbụ ka ọ ga-abụ okolobịa ma ọ bụ agbọghọbịa nwụọ, ndị okenye a na-eti Na ife ahụ eme eme emego ka ị mara ife mere ya bụ ife ji mee. Tata ọnwụ okolobịa na ọnwụ agbọghọbịa adịghọzi ndị Igbo be anyị ka ife. Ọnwụ ụmụaka adịghọzi ndị Igbo be anyị ka ife. Anyị debekwa ahụ na anyị ka na-awa anya na enwere ife dịka anyị ka njuke na-eri ya anya ahụ anyị wabalụ kemgbe ahụ one na one gara aga. Ebee ka anyị wadebere ya bụ anya? Ọtụtụ n'ime anyị taa ịhapụ mmụọ obodo gị ije na-ebute ife na-apụghọ mmụọ obodo gị debe ewere wee na-emeta ana Igbo ekwubezi akpọ ha niile ndị omenala, mana ịmakwa na ọ bụrụ ife ekwu ka ị na-eme. Ọtụtụ n'ime anyị taa iji ọfafa sị gị na mmụọ obodo a ada alụ ọrụ na fe ejekatago jekata na ọ da alụ ọrụ. Ọ maka na ekpuo n'anya bụ mmụọ obodo, ọ maka na e nwere ọtụtụ ife na ya bụ mmụọ obodo na-asọ nsọ a na-ewebatazi na-edebe n'ime ya bụ mmụọ obodo. Mmụọ wee gbacha n'akụkụ wee gbachie ụnụ nkịtị wee na-ene ụnụ n'anya. Ya bụ ọ bụrụ na ijekọtara na mmụọ obodo gị o nwere ife ị na-afụ. Ụfọdụ asị na mmụọ a na-azịkwa alụ ọrụ na mmụọ na ọrụ, kama na enwegasịrị ụmụ kilikili ife dị iche iche a na-ewebata na mmụọ na-asọ nsọ. Mgbe ọbụla iwebatara ya, mmụọ ahụ anọrọ n'akụkụ na-ene n'ụlọ wee ganye na ụlọ akpụọ arụ na ya bụ mmụọ kpochie onunu wee bụba ọrụ mmụọ ahụ iwe obi. Ya bụ na ya bụ mmụọ apụtakwa ife. Ka ọ ha m otu a n'ọnụ. Ada ndị gboo bụ afa m. Nyere m aka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zọnye okwu na ngalaba okwu. Chetakwa na isiokwu m bụ nọọ mmụọ obodo be nna gị na-ezugo ohi na mmụọ. Ọ mmụọ obodo be nna gị na-eme na ịlụgharịcha ọrụ jekwuo na be onye ahụ asị gị n'ọnya bụ ọkacha ibe n'ọrụ, ijecha ebe ahụ pụta onwere ife ị ga-afụ. Jee ka ịchụkwa mmụọ obodo be nna gị ka ife dobalụ gị na mma. Ka ọ ha m otu a nọ na ada ndị gboo bụ afa m. Nyere m aka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zọnyere m okwu na ngalaba okwu. Echefuru na ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo, asụsụ Igbo, mmekọrịta ahụ na nwanne ya, onye agha na nwanne ya. Ọ bụrụ na nke a bụ izizi na-esonyere anyị, anyị si gị nnọọ. Ọ bụrụ na ị na-esonyebụla anyị na mbụ, anyị si gị dee emedalụ. Tụsalụ m ozi a, tinye okwu na ngalaba okwu, maka na o nwere ike ọ bụrụ okwu ahụ i tinyere na ngalaba okwu ka onye ọzọ ga-afụ, ọ baalụ ya uru. Echefukwana na onye ọbụla dị mkpa n'etiti anyị. Ka emesịa.